ụlọ akwụkwọ Gran Hermano Academy nke dị n'Awka bụ ndị nke tụrụ ugo dịka ụlọ akwụkwọ nọrọ onwe kachasị wee na-eme ọfụma nke abụọ nke nwere n'ime Anambra steeti ma bụrụkwazị nke nọ n'ogogo ndị nke iri kachasị wee na-eme ọfụma n'ime ala Nigeria. Otu ọrụ akpọrọ Anti-Corruption and Non-Governmental Organization Center for Ethics and Self-Value Orientation bụ ndị nke nyere ya bụ ụlọ akwụkwọ ya bụ onye nkwanye ugwu maka ya bụ ememma bụ nke ha mere ma nabatakwazị nke nwanya bụ ụlọ akwụkwọ bụ Maazị Chijioke Nwajioka n'ime otu ndị nke maara nke ekwe na-akụ ekwesịrị inye nkwanye ugwu. Onye nta aka anyị na-agụmakwụkwọ bụ Queen Anịgbọgụ ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Ya bụ Center for Ethics and Self-Value Orientation CESVO bụ ụlọ ọrụ nke dị na Lokoja n'ime Kogi steeti bụ nke ọrụ ha bụ iji na-enyocha ndị mmadụ nakwa otu dị iche iche kwụrụ onwe ha iji hụ na akparamagwa ha na-adaba n'usoro iwu obodo Nigeria. Ka ọ na-enye ya bụ nzere, onye Executive Director nke CESVO Prince Salim Musa Yakubu kọwara na ya bụ akara gold enyere ya bụ ụlọ akwụkwọ bụ iji wee kene ha maka agụmakwụkwọ bụ ọkpọkọpị nke ha na-enye n'ebe ahụ. O kwuru na onye isi ya bụ ụlọ akwụkwọ nke etiego n'ụlọ ndị ama ama bụ maka ihe ndị ọ na-emegasị iji wee hụ na akwalitere agụmakwụkwọ. Na nnabata ya, onye na-elekọta ya bụ ụlọ akwụkwọ Maazị Nwajioha kenere Chineke n'ihi ya bụ nzere o nyere ha wee kwuo na ha ga-aga n'ihu na-eme nke ọma. Ndị dị iche iche enyekwere nzere gụnyere ndị nkụzi nọcha na ya bụ ụlọ akwụkwọ n'ihi ntụnye ha n'ime ya bụ ụlọ akwụkwọ. N'okwu nke ha, onye Director of Studies Maazị Adefola Adegboyega nakwa onye Head Teacher nke ogogo praịmarị na ya bụ ụlọ akwụkwọ Ụzọmahụ Nwụbani gosiri afọ ojuju ma kwuo na isi ihe eji aga n'iru n'ọrụ bụ ịdị uchu n'ọrụ, inye nzere, ise foto nakwa ihe ndị ọzọ bụ ihe were ọnọdụ na ya bụ mmemme.